Welcome in the building as the family of late Mr. Chukwuemeka Kenneth Nwabueze brought the remains of their dear brother to rest, who died after a brief illness. And he was buried on 7th March 2025 at Uruzu Upo, Dunukota local government, Anambra State of Nigeria. The family of Nwabueze accept my heartfelt condolence from Smooth Media Network. Thank you. Welcome in the building. Nwabueze. Welcome to Smooth Media. I can I'm at the demise of your brother. But can you, if you keep up, what was that demise of your brother? I'm wondering what they will take up. I'm a brother. I'm not a move for one hour. My brother, oh, you got a I'm a little mother, my brother, and then you. I know people from money never do. Only with the milk is a maker. And I made you clear. I said, I didn't know. Oh, Madam, is it none of the son I want I will I can help you. You need a message, your small message to your mother because it's not easy. Mother used to walk without for 9 months. Who are you and I call? I want to look at I over there. I was there because I don't know. Oh, Chineke jidere mama m nwa teta. Chineke bisiri ike na ya nwe sika. Maka na mgbe si ya ma ana m eche kedu ihe mama m ga-eme nye nwa bụ akwa alele m na-ebe. Mana Chineke nna mere wee tie mama m aka n'obi jide ya. Mama m wee jidesie obi ike wee rukwa n'ụbọchị tata. Ndị oge o jidesikwu ya ayara anwụọ m. After Noble Lucy. Could you message to your test? Yes. My message to them, though, if they had to done or had a Japan, what is the very easy? What I got it very around. Wasn't I to make Blessed assurance, Jesus is mine. Oh, what a foretaste of glory divine, heir of salvation, purchase of God, born of His Spirit, washed in His blood. This is my story, this is my song, praising my Savior. On that one, I had it. You have a people go Walugun, or be Walugun. Let's do a window. You are too bad now. There's all they cannot have money. Over them if you have. Come on, you have to get people back on. I can be in front of you that I'm back. All you need to I had that to have been a check. Can the Mosey never thought of paradise? What will I have left in a Walla my wife? To do have a man about Kevin, just a good for one, you went in the general. One of us go to Mulupania, the woman, the poor mind of woman. Mulupania cannot bother Mulakazu. All the day long, this is my story, this is my song, praising my Savior all the day long. Perfect submission, perfect delight, visions of rapture now burst on my sight, angels descending
from above, echoes of mercy, whispers of love.
Yes. I really didn't know the door. You don't want to say, Mama came, Mama. I used to know the girl. Kamlodi left Mr. Chukwuemeka Nwabueze, police general of the Yes, committee and
na mgbe niile anyị ama nkwujọ ya mana ọnwụ ma na ndụ anyị ama mpụnata n'ịfụnanya anyị maka ikwere anyị nkwara ọbụlagodu mgbe anyị nwụrụ ị ga-analụ mkpụrụ obi anyị dewe ebe ị na-edebe ndị jere ozi nke ọma onye nwe anyị Chineke n'anya mmiri ka anyị na-etiku iyi wee na-ayọ oyi imerụ mkpụrụ obi Emeka ebele onye na-ezinụlọ ọrapụ onye nwe anyị Chineke kwekọkwa n'ọdụ n'udo mgbe niile kweka ife niile a ga-eme gbasara mmemme akwamozu a ka ọ gaa ọfụma na-ekele anyị na anyị nyere anyị aka enwe nkwado ibe a niile o wee bịa etu ọ dị taa daalụ Chineke n'udo ka anyị ji bido udo ka anyị ga-eji kwụsị ihe ọbụla ga-ebute ịkpa aghara n'ebe a Chineke anyị akagbuo ya ị ga-aghasa atụmatụ nke ekwensu ka asọpụrụ gị naanị ya bụ Chineke onye nwe anyị ezinụlọ a agaghị ada ezinụlọ a ga-esiri ike n'aba n'ike ọ bụ eziokwu na Emeka apụgo mana mmụọ gị bụ Chineke dịnyere ezinụlọ a mgbe niile agaghị akwa akwa dịka ndị na-enwere olileanya ihe niile Emeka na-emebu gị bụ Chineke ga-emerụfa ya karịa n'aha Jizọs Kraịst na ụmụ Emeka chedo ha ụmụaka agaghị ala n'iyi kama ụmụaka ga-eme karịa ihe nna ha mere n'anya anyị ka anyị ga-eselebreti ha ewee nye afa gị bụ Chineke otuto doole anyị arụ a nsọ n'afa Chineke Nna Chineke Ọkpara na Chineke Mmụọ Nsọ amen. Ekwu ogosi mechi abati ka agaba na chọọchị anyị achọkwa mmadụ niile ndị anyị kpọkịta biko ụfọdụ nọla ana unu nọla ana enwe ike na-apụta ibe a na-eme please ife ọchị ndị nne ochie ndị rozubasịa ụlọ ndị nne ochie na-akwadebe ndị ụdị adịgo 8th grade biko ịbanye ego n'oge place ka ndị ọzọ nwee ike megharị ya bụ ndị kwere aka na obele azụ ụmụ blọọgụ bụ ego mmadụ si aga biko nye na obele ga-abụ ndị ekwu n'iru anyị onye na ya ọbụla anyị ebe a na obele azụ ụmụ blọọgụ everywhere ma ndị nwadị na ma ndị nna ochie ọ gawa ndị nna abụda iruba ma ndị bụ ochie eke ndị nna ochie yes ọ bụrụ mmụọ mmadụ bụrụ Emeka Chukwu ma onye ba itinye ya onye ọbụla na-egbu mmadụ ịma ọsọ na chi na-ebu ili ihe na-elu nso ugwu mbosi ole ibe n'ihi ekwu elu n'ụwa mba ka mkpụrụ obi let Mr. Chukwuemeka zuru ike ruru n'afọ Jizọs Jesu ma eli ya mere na biko ndị iro ụzọ banye banye anyị na-ayọkwa anyị ihe ndị banye mapụ ya ozugbo ihe na-abanye na-apụta ozugbo ebuga n'oge ị na-ebe afọ ị na-elota na nwere ibe mmadụ bụ mmadụ na-anọ n'ime efe arụghị na-ene anya awụ efe gị ọnwụ mmadụ bụrụ anya imi ọwụsara n'ala onye abata mmadụ nwụrụ ị na-ebegoro afọ ọmaghị nkịta ọmọdụ ibe na-egbu maka mmadụ apụgo ebe gị na-ebere akwa ibe tụkwa agbogoro oya ọnwadụ ibe ị na-eme mmadụ ejewakwelu na dị mmadụ na-aghata n'ime ibu ya ọmagharịwa ahụ sọrọ ibi na-ebere akwa ogene ebe nkịtị kasiwe onwe
maka mmadụ adọghịzi ndụ. Yes. Anyị si Chukwu kasie ezinụlọ, kasie mama ya, kasie ụmụ ya, kasie ndị iro ụzọ ma ndị ọgbọ ya, friends and well wishers. Maka na ndị o metụrụ erika anyị nọ n'Ọnịcha bụ ya. Anyị na-ekele ndị anyị nọ n'Ọnịcha, anyị na-asụ n'ụlọ. Yes. Mgbe anyị pichara anyị mmiri, anyị ama bụ unu n'okwu n'okwu. Kasi bene. Anyị si Chukwu zitere unu onye nkasi obi. Yes. Perfect submission, all is at rest. I in my Savior am happy and blessed, watching and waiting, looking above, filled with His goodness, lost in His love. Chukwuemeka Kenneth maka owuwe ndị ya ka anyị na mkwasị obi anyị nwere na Chineke onye mbere ya nketa anyị ebe alaeze n'igwe gị ụwa imeri anyị ka pepọkị gwajiri na ya anyị ekwekwenye n'ebe ebe agụ onye dibịa ọgwụ emeghị na Yes.
If God is for us, who can be against us? He who did nothing against whom God has chosen, it is God who justifies. Who is he that condemns Christ Jesus, who died more than that, who was raised to life, is at the right hand of God, and is also interceding for also as he is written for your sake. We pray that all days of water, verse 7. No, in all these things we are more than conquerors through him who loved us. For I am convinced that neither death nor life, neither angels nor neither decree or death, nor anything else in all creation will be able to separate us from the love of God and His in Christ Jesus our Lord. This is the word of the Lord. Oh,
nke ndị nsọ Chineke. Amen.
nke mmụọ nsọ. Amen. Abụ kpọrọ once more. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-akpọpụ ihe inye aka ma ọ bụghị gị onye nwe anyị. Ma onye nwe anyị Chineke kasị ebere, onye nwe anyị kasị ike, nzọpụta dị nsọ jupụtara na ebere, arakwanye n'aka ihe ụfọdụ ilu nke ọnwụ ebighị ebi. Onye nwe anyị, mepezone nke obi anyị, echikwala ntị ebere gị na ekpere anyị, arapụ anyị. Onye nwe anyị kasị dị nsọ, Chineke onye kasị ike, onye ikpe kwesịrị ekwesị, nke dị ndụ ebighị ebi. Ekwela anyị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ anyị n'ihi ihe ụfụ ọbụla nke ọnwụ. Onye mere ka Jizọs si n'ọnwụ bilie ga-enyekwa anụ arụ anyị nke pụghị ịnwụ anwụ ndụ. Ya mere obi dị m ụtọ, mmụọ m na-aṅụrịkwa ọṅụ. Ị ga-egosi m ụzọ nke ndụ, n'iru gị ka ọṅụ zuru oke dị. Paragraph 17. N'ime okwukwe na ezi olileanya nke mbilite n'ọnwụ baa na ndụ ebighị ebi site n'onye nwe anyị Jizọs Kraịst, anyị arara mkpụrụ obi Chukwuemeka Kenneth nye n'aka Chineke nke pụrụ ime ife niile, rakwa arụ ya nye n'ala aja ghara aja. Ntụ ghara ntụ. Uzuzu mara uzuzu. Ka Chineke gọzie Kenneth debe ya, ka onye nwe anyị tụkwasị ya ife nke iru ya wee mere ya ebere, ka onye nwe anyị gosi iru ọma ma nyekwa ya udo. Biko gọzie mmadụ niile, ndị si ugwu, ndị si ndịda, ndị isi ebe wee bịa maka ije ozi a Chineke onye nwe anyị na-ezife n'aka gị. Nwamgbe ha ga-anachigha azụ buru ha n'aka gị, ịbasị aka ga-agwa, gọzie ha nke ọma, ka mgbe ha ga-alarụ ndị ha jee nke ọma ga-eje nabata ha si ha nnọọ ọ ga-adị otu a n'afa Jizọs. Ka Chineke bụ udo, onye mere ka Jizọs Kraịst n'ọnwụ bilie, nnukwu ọzọ atụrụ si n'ọbara gba ndụ ebighị ebi, ya mee ka unu so n'etu n'ime uche ya, ya rụkwa n'ime olu nke dị mma n'anya ya. Ka ngọzi nke Chineke nke pụrụ n'ife niile bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ dị n'isi unu, dịkwasịkwa unu ugbu a na mgbe niile. Amen. Amen.
Because Nanya Village, and Nigerian and Question, if you don't know what he did, I want you to have over here trouble. So now, I not soon, Dalo, you can better look Peresi where they are could say, now if they do one, okay, I double touch the Nigerian when I can buy a best course. Face taking angle. Oh, windows around here. Face the dollar. When they get them money, need them. I eat them. Oh, please. What do you mean? You should have gone to me. I'm going to get when they get them pestos. Ogalanyo Biocha. I didn't know. Yeah.
onye agara anyị kwụrụkwanụ mmụọ onye afọ na-asa na kedu ndị mbụ na-abata eziokwu bụ ndụ Traders Association ndị stage line ọfọ na-abata ibe anyị na-asụ ụmụ nnọọ eziokwu bụ ndụ na-abatago ya ọ highly wicked. Ndị ugbo ụmụnne nwanne anyị nwoke anyị na-asụ ụmụ ndo nke bụ eziokwu bụ na ụmụ na-ebe akwa mana anyị maka ebe maka na ụnụ na-ada n'oge ncha ọ weekend ọbata ụlọ bịa fụnụ mana anyị na ya nọ from Monday wee ruo Friday Saturday ọbụla so na ọnwa ewutere anyị nnukwu nke ka nke bụ na ọ bụrụ na asị na ụmụ ya etopụtachala mmadụ anyị bịa ebe anyị amabe nnukwu n'ọnụ ụmụaka ebeka mana anyị mana ụnụ ga-ana ihe ụkọchukwu gwara anyị were na uche wee chọọ ihe dịrị na mmiri were na ụkwụ ụlọ eji n'aka mana ama na Chukwu ga-anọnyere ụmụaka ndọdụ ndị kwụ n'iru unu bụ ndị eziokwu bụ ndị Traders Association ndị exchange anyị buru mmanya ndị a na-akwa anyị na-egwu nwanne anyị nwoke na nwa obere ife dị n'ebe a ihe anyị ga-ekwekọrịta na anyị ga-enye onwe anyị nwere ekele Apụgo ekele ego anyị so na-adị n'ụlọ na mkpụ na-anwata ugbo ezi ezigbo I can again. Good afternoon. I can again. Down in the Kamata again. I've always go back after. Get your mother for get your double white chapel. Let's go back and double white chapel to business. I don't know what I like every so she can have good and I had to kedu meseji ị na-enye family ndị be Nwabueze? Na meseji m na-enye bụ onye ọbụla jibe o mere anyị ncha emi Nwabueze wete mmadụ ịghọtago ọ bụ onye na-agbakwute mmadụ bụrụ onye nwere obi ebere mmadụ so I don't know how to tell you, he's my good friend to me. Thank you. Yeah. Ka aba na-etu gị? Afọ mba Akwugo. Akwugo na ndị Nkodia Education Authority ugo ndị otu Aṅụrị na ndị Emeka Negro very sorry. Yes. Biko ga ịnụ ụlọ ba. I got to what I Kamata by na ketu di. Afam bo.
What is your relationship with Emeka Ugbo? Emeka is my very good friend. I'm on the line. I'm my very good friend. I know in moment of grief and pains, the family of Nwabueze. In fact, in Ugbo in general, because it's not all of man of I have. Can you message in Ugbo than on the Nwabueze? Oh, Chineke wetara, oh Chineke wetara. Itu ọbụla ha siri afịa, ha na-agide etu a, n'ife Chukwu amara adị. Anyị kedere gị, kedụ afọ a na-etu gị sa? Nwe m afọ a na-etu, m afọ m bụ Go
So now, presentation time and that. I don't know my dad, I am not even saying I can have one. In Jesus' name. Amen. In Jesus' mighty name we pray. Chukwuma, I need to get any Buchuku. Olokwe and amen. Papa, I'll give my mama, Masi, who want to rot you. Chinekanya can get in on the Kagi. Father, when you say no, no one can say yes. Imande neighbor. Now, no, Papa. Huh? No, Papa. So if I know why no one you, if one in nine, huh? And always goes there, then one on you. I'm on Papa Biba. So if I know who now. I will wait. I go. I answer Rani. I will wait. I go. I am Rani. But it's open. So now, marriage will go. If I better now, blessed would that go. Ah, more natural would never been a blessed would that go. And Papuna will go and that the gamu. Yes, stronger. Ah, so now, if I am not no Quelecota, I say I am Mizunya. Manora, I am Mizunya, and I was each with I know. Outside there. Wow. Even the bar we go. What do you do? Organic go my therapist. Get them with a wow. So now I want a business only get Yega. Okay, I'm over. And I grew wow or mango. Now you don't want them. On them way on you, wow, I don't know wow, we found out to see about one year ago. Or what the end? Oh, that's your own wow, what university. So I'm going to or man, you're not going to well, I can have. I can know the note. I couldn't do whatever. On our dim my boy and I see it. And I don't care whom they are not from one. And I ain't going to millionaire. Come on, no teaching again and if any. I can't even look this way. I'm a Puluna, or the Nanantona and Dog Udadi Guton. I found a letter on your book of Bonini. Because Kuno Pulia, Kachinek again, I couldn't miss one. I know Nakona. It was Akono, Kawa Mao de Mafa. Makana, Elosoni, Comecona. When they would have Chinekian on your loan, a Bobunus wet, if you know to Webia, Nachinekimala, when I took a tail room on. When they do Macano Budia, only they did Penny Nanya, Manon with 4 blue, Macano Budia, wherever, when I was catching the consumer, and I find Jesus.
ọncha na-atụgharị ọmgbe ọncha supermarket on exchange baby eri how are you one day market na we are exchange ayi na eje no no da no no ayi na eje no ndị rusu na-aba ndị exchange na-aba maka na Emeka anago kedu ihe wee ikikwe echikọ gị na Emeka iji ọnụ ya rụkasị gị na Naịjirịa ihe jikọ mbụ na Emeka ugbo na ọnebọ m na shop ya for many years now for going to 20-something years of Emeka and when Robasa is so wide Waka Moshege is a nice man onwe ya utilize very much of course how we go met to many one on the line it was just to go up na to etu ebe an ụbọchị taa iji wee gosi gị ụdị mmadụ Emeka bụ a nice man he always stand in the truth ọ da na ebe a na-emegbu mmadụ and ọ na-agba mbọ fụ na ihe gbasara mmadụ na-aga n'iru ihe gbasara mmadụ na-emetụ ya he's a nice man anyị kelere gị na-arị nne kedu meseji na-enye ezinụlọ ihe na-agwa ezinụlọ taa bụ na ha tasie ana m ayọ Chineke bụ onye ọ bụ mmasị anyị kpọrọ Emeka n'ụbọchị taa ka onye ha dị grace ha ga-eji wee bi ya dị ha tasie onwe ha ma na-ayọkwasị Chineke ọbụna dụrụ ụmụazị a na mgbe ọ lapụ wee jebe ka o jiri aka ya gụọ ụmụazị a ka ha ga-eto n'egwu nke Chukwu na amamihe nke Chineke ka ha mara Chineke ka Chineke gbara ha ka Chineke jiri aka ya kwala ha ụzọ ebe ụzọ na-ana adịrọ ma buoro ha ụzọ ma kpere ha nye bụ ekpere n'isi ezinụlọ ha Yeah.
Thank you very much. One day what time about Chukwuemeka somewhere. So much. I don't know if you want to come and have the money. I will see them what I will do where I buy a bit and the pay from. But I want to say, I have a child. What I am was someone and have another one. But I say one man and then you're from now, all or not other line. So now I want to go ile pale kuna baby apara ni kwenye na apara leva au kwa bila message na India omunia na last year ya kama leo na sawa chini kuna hapo bwalo ori ando ngore kwa yaro kicho hapa kwa mpya kezuno ni yao achikaba tananya makana kwa gosu ya doka kwa masa na bedu pale so no masa barabara kama hawa kama yana so na kaso kwa nyendo kwa na demma kwa yana wa goto iwa aida so ipo na chile kugenda na enya tatawala so kama bawolo mmado wewe chia nya metanna bile na ezuru no ai game Oke ade prata mulira dosa kana wacha pago ya baro bolo na ana buri forma dia ana kaso bi dai na yesu na bawo ri fo ni ne atire be su ebi ko chi ko beria kama na na ige ti data ma lai ko no na ata lai ji aputa ai ge ri oye wo kala ni oye wo salu ni fo o ta wo go Omena kato. Ejene dalu. Adam moro. Ogula rekene. Dalu. Okolo. Kaka mezida mazuli. Ndi kwa dalu. Nna yelugo.